the buy about you go to Tigbo zogbo mbara n'ugwu. Igbo dike na ọgụ ụnụ. Bọsa ama achọba dike. Buwe dike. Mbọsa ọgụ achọba dike. Egbuwe dike na ọgụ ụnụ. Bọsa ama achọba dike. Mana ọnwa dị ife dị mma. Biko na ị na-abata ya na-atụsa ozi a. Buwe dike mbọsọ ọgụ achọba dike. Egbuwe dike na ọgụ ụnụ. Egbuwe dike na ọgụ ụnụ mbọsọ ama achọba dike. Onye ọbụla unu anụgo n'ife na-emenụ. Unu anụgo ka o si wee dị Pastor Chris Okafor. Nwata akịrị nwaanyị ndụ akwamikofa ife niile adịgo expose enwere new information na-enweta ife a bụ ka m wee dụọ ụmụ nwoke ọdụ onye bụ na ị na-anụ ife nnekwu biko na ị na-anụ ife nnekwu na mmadụ afụ kọmentị ichi ya vidiyo ka anyị na-aga n'iru ka m wee tụrụ ịkwara unu maka nke nwatakịrị ya chọrọ igbu onwe ya ọ bụrụ kwapụra nke ife ọ chọrọ igbu onwe ya n'eziokwu nwatakịrị unu na-agwọ pela ka ọ bịara mara m ọ chọrọ igbu onwe ya n'eziokwu maka data enyi ya nwaanyị ọ bụrụkwa egwu ọ chọrọ igbu onwe ya n'eziokwu ọ chọrọ igbu onwe ya n'eziokwu ụtụtụ ọma unu na-abịa echi abịa vidiyo eze ichi abịa vidiyo ife anyị ichi abịa vidiyo ọ bụrụ ichi abịa vidiyo ka ndị mmadụ ga-esi mara ebe a ka ya nọ tụsa anụ na ozi ya na aka atakwa na ayokwu na yochi ya vidiyo tinye na WhatsApp grupu niile nọ n'ime ozi a dị mba ọkacha ụmụ nwoke nwatakịrị unu na-agbabara aka egbu onwe ya o gbuo onwe buru ozu eje tụfuo n'aja ọfịa maka ama eni onye gburu onwe ya dị eni amara m obodo o si mana ọ bụrụ na obodo anyị onye gburu onwe ya dị eni a na-etufu ka ọ ghara ebi ụwa ọzọ butere ezinụlọ aja afa amara nke obodo nsi wee dị onye ma na-apị ịfụnanya ka ọ na-ala ibi elu ọ bụrụ na ife na-ekwu na-ede bụrụ sọ mmadụ na-abụ n'ọhịa tụsaa na ozi ewu na na-apịrị ọfụ ka ọ na-ala ibi elu belachi igbu onwe ya n'eziokwu mmadụ asakwana gị isi sego na nwanne ọchị igbu onwe ya onye apịrị ọfụ na-apịsi ya gị chi ya detin na WhatsApp niile nọ na ya grupu niile nọ na ya tinye o nwere okwu nchọ ikwu ị mara nwatakịrị nwaanyị a anụana di lapụkwa di ya na pasta na-ebi ndụ akwamiko mana enwe ife merụnụ nwatakịrị nwaanyị a gwara di ya na anụ ya di afọ ọlapụ si ya na ọfụrọkwa ya n'anya mana the guy ekwerọ the guy kachi ntị n'ụọ ya ka m gwa gị feta ata asị man ahụ ifere ife a ga-abụ na ịpụtara na-ayọ nwaanyị biko ka ị metụ ya aka ọ na-emekasị otu a nwaanyị mee gị ife dị otu alapụ nwaanyị enwe ife o ji ga-eme ọ bụ na ịma how easy ụmụ nwaanyị na-eme nwoke fafụrụ n'anya ife niile na-adịrịfe izu ọ bụrụ biznes ka ị na-eme kafa ga-esi wee sọpọtụ gị ọ bụrụ akwamiko ka unu chọrọ ịkwa kafa ga-esi wee wepụta obi fa ife ọbụla gị na fa chọrọ ime kafa ga-esi wee merụ gị ya ma ọ bụ na fafụrụ gị n'anya nwanne unu awụtara otu ihe nọ kịta enwere ike kemgbe ị pụtara ụwa ifube nwaanyị fụrụ gị n'anya nwaanyị a gị na ya nọ kịta nwere ike ọ fụrụ gị n'anya ime itinye nwaanyị fụrụ gị n'anya ifu how easy ọ ga-emerụ gị everything esi ọkụ ụwa dị amami na ọta ebe nsi abịa sometime ị na-afụ ụmụ nwoke na-eti ịmara ọnwa ife ụmụ nwoke na-asị na ifefa chọrọ n'ebe nwaanyị na ọ bụ ịkwanye ugwu nwanne enwe ife njuru respect emefu m n'anya ndị be anyị na-misunderstand that two things especially ụmụ nwoke ikpeazụ aka nchọpụtara ya understand ụmụ nwoke pụtara asị gị na ifefa chọrọ n'aka nwaanyị bụ nwaanyị kwanyere ufe ugwu na ọnwa ife jiri ọvụ nwaanyị eme akwa asị ka ọ bụ ka m gwa gị nke bụ eziokwu ife ị nidi n'ebe nwaanyị nọ bụ ịfụnanya ọ bụrụ respect ife ị nidi bụ ịfụnanya
ọ bụ na ibu nwoke na ị na-adatụ ife ahụ, achọrọ m ka isi na ị na-adatụ ya ka m wee kọwaa ya. Ife ụmụ nwoke na-emapụtasị gị na ife ọ chọrọ nwaanyị na-akwanyere ya ugwu gị, nwanne ife ka gị mkpa bụ ikwesị ịdị na-eti mkpu bụ nwaanyị fụrụ gị n'anya. Enwe nwaanyị ga na-akwanyere gị ugwu mana ọ fụrụ gị n'anya. Ịma na ọ dị. Ịma na enwe nwaanyị ga na-akwanyere gị ugwu mana ọ fụrụ gị n'anya. Ike o si from a poor family. Ị na-enete anya mepere mmịa chọp na-azụ ụmụnne ya n'akwụkwọ. So the possibility enwe dị na-akwanyere gị ugwu dị. Because ọ mana ọ kwụsị ịkwanyere gị ugwu, ịkwụsị imeri odo sins, mana ọ fọkwa gị n'anya ugwu, mana ọ na-akwanyere gị ugwu. And ọ ga na-eme gị ka ekwanụ ka ime, a na-eme gị ife dị otu, ọ na-emekwa nke dị otu, mana ọ fọrọ gị n'anya ugwu. All that thing ị na-emeri ya mere o ji wee dị kam. Ugwu ọ na-akwanyere gị because of ife ị na-emeri ya, enwere ịfụnanya dị ebe a, mana ọtụtụ ụmụ nwoke amara ife dị otu. Ọtụtụ ụmụ nwoke amara ife dị otu a. Ife a na-asị na nwaanyị nye nwoke nni abalị na-abụ obido kparịbịa, ọ nwaanyị na-afọrọ gị n'anya. Enweghị ụmụ nwaanyị zuru difa for 20 years enwere anya nụrụ ya. Nwanne ka m gwa gị eziokwu, nwaanyị fụ gị n'anya, ọ bụgodị na enwere ife ị na-arụ, nwaanyị a ga na-akatafụ ya, onwere nọ n'ụwa ga-anụ ya. 95.5% of men a witness in Belov kemgbe ha mụfụ. Ife never feel na fa afụgo nwaanyị fụrụ n'anya because no one they will always spend. Ị chọrọ ịfụ otu ụwa si atọ ụtọ mbọsị ime itiri nwaanyị fụrụ gị n'anya genuine. Ịfụ nwaanyị fụrụ gị n'anya genuine ka ị ga-aghọta. Jụọ onwe gị ajụjụ, oge niile ụmụ nwoke na-asị na ifefa niile n'aka nwaanyị bụrụ jee mee investigate ka ị mara ma nwaanyị afọ na-akwanyere fụ ugwu afa ji adị happy. Fana nwaanyị a kedu onye ka wee nwee ego, fana bụ kedu onye na-enye ibi ego. Ọ bụ nke nwoke na-enye nke nwaanyị ego ka ọ bụ nke nwaanyị na-enye nke nwoke ego? Mee investigate ihe afọkarị nọ nke nwoke na-enye nke nwaanyị ego, so nke nwaanyị aka mụzi ya dan ifiri na ọ fọrọ gị n'anya because ọ chọrọ ka iwe wego, ọ ma na iwe wego the benefit ọ na-enweta from you aka ọtụ. Ewu ma na ịrụrụ ndị befe ụlọ ma ọ na-akwụrụ ụmụnne ya ụgwọ akwụkwọ na-enye mmịa na mpi ego nwa ọma, gịnị mere ọ makwanyere gị ugwu? Ọ kwụsị ịkwanyere gị ugwu, kwụsị inye ndị befe ego, o milere na ọ fọrọ gị n'anya. Mma gbago na 85% of ụmụ nwoke nugoro nwaanyị fa na nwunye fa afọrọ fa n'anya. Nwunye fa afọrọ fa n'anya, mana aka fa na-enye ma nwaanyị a jiwe na-erubere fa isi. Mana enwe ka nya bụ nwoke si wee da n'ọya ma ọ bụ aja ife eme ọdade ka ị ga-aghọta na nwaanyị a na-akwanyere gị ugwu, ọ dị isi nwaanyị mana ọ fọrọ gị n'anya. Ịfụnanya dị iche, ihe respect dị iche. First thing first bụ ịfụnanya tupu ịchọba useless respect unu na-aka okwe. The first one bụ ịfụnanya. Nna gwa gị nke bụ eziokwu. The first one bụ ịfụnanya. And ọtụtụ ụmụ nwaanyị ama ife na-aza ịfụnanya n'ime fa, mana mbọsị ị ga-ama mbọsị ị ga-afụ nwaanyị. Okay, ọ na ịda afụ ka nye gị obere example ife bụ ụmụ nwaanyị ịfụ gị n'anya. Ọ na ịda afụ onwenube mgbe ị na-etolite n'ogbe unu enwe one useless guy mana this boy na-ana iyi, enwere ezigbo ife ọ na-arụ, ọ na-agagharị dịka o nwere uru ọba. Ịfụ one fine girl ga na-esogharị the boy mgbe ọbụla, ụfọdụ sef the boy etie ife kwajie ya aka ọ gbakwuru the boy. Ọ bụrụ ego ka the boy na-enye ya, nya masef bụ nke nwaanyị ga na-anata family ego na-enye the boy. Ọ bụrụ ezigbo akwa ka the boy na-eyi, ife the boy ọ dị nka n'anya ma still ọ na ife bụ ebe a before all that nke a na-akpọ data ịfụnanya na-ekwu okwu ya. Ụdịrị nwaanyị a ọsọkwa gị kpọta ife dị ka obi kubana ka ọ bịa nụọ the girl ajụsụ na ọda boy ka ọ jụ. Onye a bụ the real ịfụnanya a na-ekwu okwu ya. And before ife dị otu afịala ezigbo arụ n'ụwa kịta na ya amaka akwa nwaanyị na ife asị gị na ife na-ekwu bụ eziokwu. Akwa nwaanyị na-ekwu ya, nwaanyị na-ekweta na ife na-ekwu bụ eziokwu, ọ bụrụkwa abụ nwoke ga na-ada ụtụ ya. Nwanne akwefu nwaanyị fụ gị n'anya, nwaanyị fụ gị n'anya n'ụwa, ịma na ụwa atọgbugo onwe ya ka ife ga-esi wee dịrị gị very easy. Ọ bụrụ ndụ akpamiko ka unu chọrọ ịkpa, ka ọ ga-esi wee wetu obi wee kpasa gị iko ka ị dị happy. Ọ bụrụ ị gacha abata iwe a na-enwe gị ka ọ ga-esi o nwere ike izu ike na ịda agba mmadụ okwu ma iwe na-enwe ka bụrụ na ịma gwa okwu because ọ ga-eje tukwuru a n'ofu ebe na-ewezi ọ ma dị comfortable, ọ ma dị happy.
Oma de comfortable, oma de happy. Onya ka na bo genuine ifunanya. Odiriz. Mba umsegara otutu di na nwunye taro don tata afro onwe fana no fa just decide as two adult ka anu adi na nwunye ka na aka. Ifu this ifunanya na agba gị mana enwekwa ndị nwere ya. Enwere ndị nwere ya. Enwe so mu nwoke ga-abụ na ịgwacha afọ ife fasị ka baje kọrụ nwunye fa ka baje kwa nwunye fa o mere ko those men ka ba dị weak ụfọdụ bụ na nwunye fa ewere gị ifunanya na brain fa n'iyi as in fact na nwunye fa dị too good nwunye fa dị too nice so fe woruzi onwe fa bunye the woman gị na papacha ya chọjọ kọrụ nwunye ife nwunye agwụ final ife ọ ga-eme. Some of the men na that na adịrọ weak. Some nwoke na that they are not weak men. Nwunye fe egosigo fa something fa foto be fa buke fa pụtara ụwa. But ka mgbaga eziokwu ife niile ifuru a na-enu ya taa anụ ọdị tata echi esiokwu ifunanya adịrọ from day one. Ifunanya adịrọ from day one. If I have two adults nke weke feel okay. Age m na fa agbagote kịta I need to get married and start having children. Nke nwaanyị tụpụrụ one side na-eche age na-agbanarịzi ya kịta onye iri gị inu dịka obido mụbụ ụmụaka fa na-abịa together nwa di na nwunye. Ifunanya adịrọ. Fa ga-ebi nkwa ọfụma ka nka nwụọ ma ọ bụ na problem abatara n'ime fa na. Ọ bụrụ kịta na nke nwaanyị aka esichara ekele nke weke na-asị ije fa ga na-ebi ọfụma ugwu a na-adị na-amụkwa agwụ na-akpa nkata na-aga ma no problem batazia. The only thing ga stand but that problem bata be ifunanya. Ọ bụla na ifunanya dọrọ the thing na ma stand. So ajụjụ chọrọ ịjụ kịta asị man a woman. Onye agị na-eme ka ife ọfụrụ gị n'anya. Ọ bụrụ ọfụrụ gị n'anya ka eke isi wee man ọfụ gị n'anya. Nke this girl bụ na the man nuburu ya mbụ ọ gwa the man si ya na ọfụrụ kwa ya n'anya yet the man akachi ntị January. Imbe na za nwaanyị ịgwa gị na ifụrụ gị n'anya kachi ntị je tinye isi. Nke a bụ ọnwụ iberaza na iji aka gị gwuo ili gị banye na ya sị na ị chọrọ ịnwụ. Ọ gwarụ gị agwa na ọfụrụ kwa gị n'anya ipuju ya ọkwete ọ na-ejebu. So abịa n'aka ife gbasara ọla pụrụ di ya mara eburu emuchi ya because ọ gwa dị ma na-agwa na ọfụrụ kwa gị n'anya gị lapịa dị ma na-ajụ na-epuju. Ịmara how easy ụmụ nwaanyị na-eme to ndị fafụrụ n'anya. Inwe nwanne nwaanyị jụọ nwanne gị nwaanyị. Enwe nwanne gị nwaanyị gị na-adị n'ezigbo mma kpọta ya chukwu bịa na jugodi ya ajụjụ. Na apịrị ọf ka ọ na-ala ibi elu chọrọ ka vidiyo ha ngị ya. Kpọta ya chukwurugodi ya na jugodi ya kwesọn ka ị wee ghọta ụdị izu ụmụ nwaanyị na-eme. Ife aga bụ na ịkpa nwaanyị aka maybe your girlfriend or your wife ọ sị gị I'm not in the mood gịnị ọfụrụ gị n'anya. Nsịrị gị na ọfụrụ gị n'anya ọ dịrọ weak ọfụrụ gị n'anya. Nwaanyị fụrụ gị n'anya dị weak imetụ ya ka o nwere ka ọ ga-esi wee kọwara gị ya. Anaghị esere ọtụtụ ụmụ nwoke taa bi wit nwaanyị na-afụrụ ọfara anya. Ọtụtụ ụmụ nwoke na-eme boyfriend na girlfriend nwunye enyi fa nwaanyị amadị fa na-akpọ 2% love n'ebe fa nọ. Pụta ọ na-enye ego respect ị na-enye ego iPhone 14 pụta igonye ya iPhone 16 apụta igonye handbag gị mere ọ na-akwanyere ugwu ọ ga-akwanyere ugwu na kwụsịgodo igonye ya ife a ọ mgbe aka ya afọ Ifunanya a na-ekwu okwu. Ife a sịrị na nwaanyị nye gị nni 1 month 3 weeks obido kparịba gị asị ọ nwaanyị na-afụrụ gị n'anya. Nwaanyị fụrụ gị n'anya ga-enye gị nni from the day amụ gị nwụọ ọ yara akparị gị. Ogbe dịka gị na-esi ebe mgbe okwue something okwue ozugbo ọrụ eneze ọbịa ya oge biko. Nna agba gị nke bụ eziokwu. Ife nna agba gị bụ ka o si wee dị. Ọtụtụ ụmụ nwoke ama ife na afọ emitibe nwaanyị fụrụ m n'anya. Lapụchakwa na ife ịfụrụ ụmụ nwaanyị na-akpagharịsi ebe niile. Obi ụmụ nwoke ji afụranya nke ụmụ nwaanyị ji afụranya pere ezigbo mpe. Ụmụ nwoke ka wee nwee ịfụranya n'ime fa karịa ụmụ nwaanyị. And ụmụ nwaanyị na-edisaid nwoke fafụrụ n'anya iche. 95% of ụmụ nwaanyị na-anụ dị taa afụrụ dị manụ n'anya. Fa na anụ onye kwado chọgịrị ịnụ nwaanyị. Fa n'anya fa fụ na eji na-aga narịsị fa. Onye anụ nwa dịkwa capable onye ahụ ente nkwa m anya no need feje nụọ ya. But truly genuinely fa fụrụ onye a n'anya. Enwere onye ọzọ fa fụrụ n'anya na onye fa adịrọ capable. And fa mana fa nụọ onye a na fa ga-ata afụ.
fa gbakọ hai gbakọ ụfọdụ eje soro onye kwadogoro ịnụ nwaanyị ga na-enetefe anya fa na-akwanye soro onye afọ mana fa fụrụ onye a n'anya waja ọ bụrụ ma the girl bụ onye mmụọ ekwuburu m ya mbụ no na o nwee ife nnụrụ na ọ gbakwado di ya na ọfụrụ ya n'anya mana o mere ya the girl na onwe ya ka bụ ajọ mmadụ. I'm not disputing that because mgbe ọ nọ na di ya na that pastor na-akwa iko fa na-egwe ose ya na pastor na-egwe ose mgbe ọ nọ na di nke a na-agba ya pastor na-egwe and 95% of pastor nọ na Nigeria na ala nwunye ndị mmadụ ma pastor nke gịwa kịta na-efiri na pastor ga-esoro pastor gị na-eme ya because ọ bụ na this girl apụtara ekwe ma na pastor na-eme ya achọghị isi na 100% ka nsị 95% ụmụ pastor nọ na baị ma ndị dibịa fa na ala nwunye mmadụ ndị pastor nọ na Nigeria ma ndị dibịa na ala nwunye mmadụ enwero nwaanyị na-ejegoro ụka ịtọ ị na-eyi ka pastor ya lele ya ma pastor chọrọ iri ya because o believe go na that pastor tupu o wee jee that place. So enwe ka pastors wee sị na enwere one guy o date bụ 15 years ago or 12 years ago ya cheta the guy ji wee mee nke a na the boy gbara ya ụchụ na the only thing na enyi dịkwa spiritual ife nwa ka o wee wepịa na arụ the girl ọ bụrụ nwunye ka ọ ga-ekwete dibịa gwa ya ọ ga-ekwete ifuru nke dibịa gọvanọ eziokwu kwu dibịa gwara ewu man nye echi evu na emenya bịa ka ya nwa bụ dibịa jee jiri aka wee chefu wee rụọ ọrụ ya ọrụ woman je dibịa chefu jaifa na-egbere ya ọsọ. So man na pastor na alabụ nwaanyị mgbe ọ nọ na di and ọ ga-anọ na ọ ya ebe na chọọchị on Sunday na-etiri ezuru na oziọma Jizọs ji wee sị fasting na una na-ata atụ amen I receive it ọ na-ala nwunye mmadụ ekwu oyi na anụba ọgụ. Ọtụtụ ụmụ nwaanyị tata afro difa n'anya the main person fafụ n'anya adịrọ capable and the fagbakọgo their age wee jekwuru all these things asọ na ụmụ nwaanyị na-eme nka na ụmụ nwaanyị na-eme nka because na ịfụnanya adịrọ dị ịfụnanya adịrọ dị ife a na-agba ịfụnanya ewu Chineke nube m since nju wepụta ụwa amara m ife ọ bụ nwenube nwaanyị fụrụ m n'anya ụmụ nwaanyị na-asị na fa fụrụ n'anya bụ ụmụ nwaanyị nọ fan nọrọ fa enwenube nwaanyị nọ m close mụ na ya mana mụ na ya na-eme ife ọfụ enwe kemgbe m pụtara ụwa ruo kịta enwere any woman ga-apụta even mgbe nwa my first girlfriend na Bible mụ afụrụ nyanwa n'anya nyanwa jos ụdị nọ ma nyanwa abụrụ ọ fụrụ m n'anya ọmụ ajọs ofu ya n'anya mana afụgo m ndị nọ m n'akụ nwere nwaanyị fụ ụfa n'anya eka nji wee gwa gị na nwaanyị fụ gị n'anya na ife dị iche na-adị. All this excuse niile ịfụrụ a na-enye bụ na ịfụrụ nwunye gị afụrụ gị n'anya njikwa nwaanyị afụ gị n'anya. Ịmakwa na nwaanyị na-eburu ego mitin mpịa bunye enye nwoke ka enye nwoke je obodo oyibo. Ọ mere mgbe ị na-eto o nwere ndị mmadụ ọrụfa bụ ịtụ akawo daily contribution anata onye atọ onye ego anata onye ego at the end of the day nwafa nwaanyị eburu dị ego bunye boyfriend ya ka ọ gba n'obodo oyibo ọ chesi kwa ma this boy ruo obodo oyibo kpata ego ma ọ ga-anụzikwa ya but ka o si efugori future the guy. Ụmụ nwaanyị ụfọdụ na-enwe carry over ka ba were ego wee solve wale ejifa nwoke problem maybe enye nwoke na-azụ afịa or something nwe ka just were o were school fees solve what the problem nwe carry over. I cannot give love a chance when somebody money and get money can go one thing. If you don't want to knock it down, my heart is too special to me. It hand over to any woman for now. Or the too special to me to hand to anybody. I love too much. Onye ebum ka mmanya. Kedu onye dị capable? Kedu onye ga-ebudo nwe? Who is that person? Gabon iburu na mburu obi maketa bunye na ko ohanduru nwe. Who is that person? The people who na agbam na they can do it. They are far from me. And the phone talking is not enough for you to prove anything to me. I don't know if you are getting my point. I don't know if you are getting my point. Manu nwanyị fụrụ m n'anya.
Abụrụ nwaanyị na-enye m respect, nwaanyị fọrọ m n'anya. Ọ dị very easy nwaanyị inye m respect, ọ dị very easy. Ịkpọta nwaanyị kịta na-enye ego na-emegasịrị ya ife niile, ọ bụrụ onye nwe sensọ na-enye ego respect ka ọ na-enweta dị ego. Mgbe ị ga-amasị na nsogbu abatabago bụ mgbe ya nwabidokwu nwetabezie ego, ifu na only the capacity too much finance from you. Mgbe afọ nsogbu abata ya, the reason ị na-afụ akpọta ụmụ nwaanyị obodo oyibo emechafe esusu esusu, ịma the reason there was no love before. Ịfụnanya adọrọ mgbe afọ nwaanyị a nọ na baị, ị na-enye ya ego na-emere ya ife ego, so ọ dị kam. Ịkpọta obodo oyibo ọ ka dịkwa kam. Mgbe o bidosi nwetabezie ego nke nyanwa ga-abụ na ọ chọrọ isolve problem, onye na-abịasị gị biko gị nye ego, ọ mere ya na onwe ya. Ifu mgbe afọ ọmana nzuzu ebidobezie, because before ọ ma na ozuzuo you will not give her that money, but kịta she can solve that problem without disturbing you or without asking you. Mgbe aka nzuzu ya ebido. Waja ndị UK. Waja ndị UK. Waja UK. Waja mgbe nwanne nwaanyị ka ntụwa ya ime, at least ihe na-enyere m ezigbo ndụmọdụ. Otu afere ka mmanụ nwanne waja maka mmanụ waja nwere ike ịrapụ nwanne ya ka o nupụ isi. Bịa uguru ezigbo Chineke gbaa gị ọkụ, mụ kwụsị ịsa achịfere ọfụ, mụ chọọ achị afọ onye dị available. Oru 95% of ụmụ nwaanyị dị available ịnụ dị. Unu furu MC A1 nke nọ UK ka o si eje nụwa nwaanyị na-etu ya. Ife a bụ nwaanyị ya na ya yi for 7 years. Ya na ya yi bago tupu ọ bịa UK. Nyani ayi bago tupu obere UK, ma the other one na kechara ịdị na-agba asịrị ka mafa nwanne nwoke nọ UK ịgba asịrị na atịa opụta otu ihe sọsọ iru ya na ofu okwu a witness n'ube m ife a na-akpọ ịfụnanya from a woman. Ebe mfu esichugwe gbasara ọvụbụna bụ onye anọfa mụ na onye a nọrọ nso otu a witness ya. We need a very decent woman, because Mbaka calm 100%. And then they were rich and the Muna one biri na the same city. And when we get your one or the boss. The possibility muna one money had the number more goes of money and our party for 6 months. The possibility there. Mara second that I can never try it in this life. The possibility is 6 months. I ain't apart. Can you stop saying this? Can you say stop? Go say, not enough. Man, good as your good. Any them genuine, sincere, if nanya, I have suffered. Never wanna. Open my friends, why will I put my head? Gente can call while again. If genuine love, is very. Or they can my senior brother Nuta, a very wonderful woman. A very wonderful woman. The kid if you enough sincere, enough pure if nanya in them. Enough pure genuine if nanya in them. My senior brother na munye. Iye na for pure undiluted efunanya. Munye amaro mma. Etinu no munye ada tafu. So kedu di fa aga so no nya bo special something nketa mmasị na nwanne nwoke na eme. Munye aju efu kasi anyị n'anya like that. Enwe mmasị no ya. Gịnị ka mbe? Otu akwado ka my junior brother. Ojo aka nwunye as onvena pure enough agape love. Enough the agape a na-ekwu okwu ya. Nwanne akwa ifuru a worst thing ga-eme gị n'ụwa bụ gị na your enemy ibi n'ụlọ as your wife. Ị ga-anwụ. You can never be happy. You can never be happy. As a young man, I forget you na bambo. If I do n'aka, jee nụọ nwaanyị.
kịta ka ị nwere opportunity ịnụta ezigbo nwaanyị ifo kịta ị ka na struggle na bayo were kịta jee nụọ nwaanyị were kịta jee nụọ nwaanyị marriage ka m gwa na eziokwu akwa ifuru Europe America UK ndị na-anụ di na nwunye ebe a ndị na-anụ di na nwunye ebe a marriage fa nwere isi eruro 30%. If all this husband and wife na for UK, US, Europe, no even na di na as an original di na nwunye no n'ime fa n'ime investigation to that house erulo 30%. Omo na agba gị. Imane man and a woman ga-ebi n'ụlọ n'Europe. Farmer na eyo ọnụ. Ọbọkọ na fa na-eso okwu no. Good morning, okay. Onye nke ejebe nka, onye nke ejebe nka. Ema, ọ dị na US, ọ dị na UK, ọ dị na every part of Europe. Ife nna agba gị je eme investigate. Ị ga-afụ nwaanyị nọ na di. Oju na Germany ebe. Ọ bịa ebe a na-ere odu moto. Ọ bụrụ enwe bọs ogote a na-achọ ire odu ya. Ka anyị wee kịta, listen to me. Ka anyị wee kịta nke nwaanyị bụ onye ka anyị were godo ya na onye Anambra steeti nke nwoke nwere ike ka anyị were na ọ bụ onye Imo steeti ma ọ bụ onye Enugu steeti nke nwaanyị abịa godecha ma gara n'ọtọ egbo gotugbo anyị etinye na moto anyị ebunaba Imo steeti nke nwoke abịa paakị ya gara n'ọtọ anyị etinye na moto anyị ebunaba Anambra steeti ka mgbazi ya ga ebe mkpọtọ nọ wee gbaa n'iru efi ka m bịa biko minute hello anọ m online just nyetụ m obere oge a sị m anọ m online nyetụ m obere oge mma agbachi gị anọ m online nyetụ m obere oge mma agbachi gị ka nke ọrụ gị ife mee n'obodo a 2015 enwe one German man the man ji ezigbo ego the man wee nwụọ ọrịa wee jee ụlọọgwụ wee gwa the man na ọ ga-anwụ oke munye 10% n'afịa wee gwa the man na ọ ga-anwụ the man wee jekwuru ndị onwe ndị a na-akpọ ndị Red Cross wee jekwuru ndị a wee gwafa na ọ chọrọ inye ụmụaka ọbụna dị from 1 year down 1,000 euro dịka ọ bụ na ị nwere nwa na nwa gị dị from 1 year down na ọ ga-enye gị 1,000 euro the man wee nye ndị Red Cross wee gwagasịa sọ ụmụ nwaanyị ndị Afrịka ma ndị Arabu fana na-abịa ebe afọ otu aka the news wee security ịma na ụmụ nwaanyị niile nwafa dị from 1 year down ọ bụ na nwa gị dị ka 8 months 7 months 9 months 10 months 11 months 2 days old 3 days old ije ebe afọ weta akwụkwọ iji wee mụ nwa anarụ gị akaụntụ gị after some days 1,000 euro apụta na akaụntụ gị ego dị man dọba dị too much. Ịma na ọtụtụ ụmụ nwaanyị nọ n'obodo aja eje nata that money na difa bi na yard ịma na difa amadị na a na-eko dịka na ụmụ nwaanyị na-eketa ụdị ego normally ife abụrụ ego gị asị ma ife abụ ego nwunye gị ọ ego that man nyere but at least ka ọ gwagodi gị agwa ha na-emekwa ụdị ife dị ụta na-eketakwa 1,000 nsị gị na ọtụtụ ụmụ nwaanyị nọ n'obodo a keta that money difa amadị na fa keta that money or just few of them ka mkpọ ife dị ka ebe 1% bụ ife mere zụrụ ọnụ wee gwa ndị nke fụrụ difa n'anya kwụsị ịma dị ife mere na o ju eje ebe dị otu wee gwa ya o mekwa dị tino sị ka ọsọ mitugo dị tino chọkwa ka obi egwu ka egwu dị mana ndị akwụnyegoro ya 1,000 euro o just 1% mere ọnụ wee gwa ya dị man ndị ọzọ agwadị dị man na fafuru na enwere ife dị otu a mụ na eketara ego dị fa just mechukwara onwe fọrọ soro kwa dị man na-ebi n'ụlọ nọma ese m na ị nụrụ nwaanyị ajụ ka nna ajụ ese m na ị nụrụ nwaanyị something like this melụ gọọmenti me okete the thing dịka ọ bụrụkwa na asọkọma dị woman weta ego nye dị manụ mana ọ just gwagodi n'ihe agwa na ife dịkwa otu a mee fanọcha nwa ife kwuru so gbazia m ndị dị otu ọ na-anụ di na nwunye ajụ ka nna ajụ ndị dị otu ọ na-anụ di na nwunye ị ga-abịa n'Europe asị man ịnụta nwaanyị ị na-alụ ụlọ nwunye gaa na-alụ ụlọ Chukwu gbata ọzọ enyemaka ị na-anụ nwaanyị ị na-arụ ụlọ nwunye gaa na-alụ ụlọ ị na-agbụ brọkụ ọ na-agbụ
so gwaziam otu unu na-abụ ka esi wee bụrụ di na nwunye. Ị na-akpọ injinia ka ị mara ka ụnọ si aka, nwunye ga na-akpọ injinia one side ka ọ mara ka ụnọ si aka. Unu na-abụbi na the same house. Ụfọdụ ụmụ nwaanyị ada agwa dị man, ọ dị man nwere ike megide dị jide ebe ọ na-aza kọrọ ma ọ chọpụta. Ọkacha ọ bụ na gị na ya bụrụ ofu steeti, ị ma na gaga aga na ife abụ ife ifuru juru n'Europe. Nile ọnya mee ụmụ nwoke, ọtụtụ ụmụ nwoke nọ n'Europe ji anwụ. Ya mere ọtụtụ ụmụ nwoke n'Europe ji anwụ. Ine n'oge gboo a na-ebunata ozu from America that time. Ife na-egbudo ozu men that time bụ heart attack, BP, too much stress. Ife mere o ji wee ka ndị mmadụ ada anwụzi too much like that time nkịta bụ phone adịgo common, isi ju gị mee call. Ka mkpa gị eziokwu ya. Ọ nwere ife na-agwa nwoke si ya mbọsị ọ bụla ịfụrụ nwaanyị o doga ya na onye a fụrụ gị n'anya n'eziokwu, ọ bụ na ịkpata gị ego, gee m ntị. Akwa ife gbasara this BBL a na-eme ma this gịnị, I'm not against it. Ọ bụ na ịbụ nwoke na-alike nwaanyị nwere ike, nwaanyị fụrụ gị n'anya o doga ya na onye a fụrụ gị n'anya genuine nwere ike and ị nwere ego, jee mee BBL, jee chee ezigbo dọkịta mee BBL. I'm not condemning it. Kama ị ga-eje nụọ nwaanyị na-afụrụ gị n'anya, nụọ nke fụrụ gị n'anya. Ọ bụ na onwe otu isi wee chọ ka o si wee dị na ọdịrị otu a, spend your money ka ọ dị like that. That nwaanyị ịfụ gị n'anya dị very very important. Ị yara aghọta ya maka oke enwebere nsogbu. Any day ị nwere problem ka ị ga-eji wee ghọta ife a na-akọwa. Kịta ego ka dị gị n'aka, the money is coming out, so everything will be normal. And even with the money ị na-eweta, ị ga na-afụkwa chọm stress a na-enye gị. Ka nye gị example, ọ ife ngwara enyi m nwoke one day na-eme argument. Agwara m ya sị ya, ị ma na-apụta ụmụ nwaanyị ndị ọcha mgbe ọ bụla ị gbara fa aka fa aza gị. And abịa n'igwe ose, ụmụ nwaanyị ndị ọcha na-adị active too much. Ụmụ nwaanyị ndị ọcha na-eme ife ọ bụla a sị na a na-eme abịa n'ife gbasara igwe ose, ụmụ nwaanyị ndị ọcha na-eme ya. So enyi m nwoke a wee sị m na ụmụ nwaanyị ndị ọcha ka ụmụ nwaanyị ndị ojii wee dị active n'ife gbasara egbemoso ndị agbamiko. Nsị a na-asụ nsị a na ọ bụrụ na ụmụ nwoke ndị ojii karịrị ụmụ nwoke ndị ọcha, ma na ụmụ nwaanyị ndị ojii karịrị ụmụ nwaanyị ndị ọcha, ọ sị m na-asụ na nwere ike ikweta na ụmụ nwaanyị ndị ọcha. Nsị a gee ntị na the reason mere iji asị na ụmụ nwaanyị ndị ojii dị ife dị otu a because na efubere nwaanyị decide ka ọ gwa ego ọsọ. Na mbọsị ị ga-afụ nwaanyị decide ka ọ gwa ego ọsọ na ị ga-afụ ife dị iche. Ama m na ife na-ekwu ewere ofu ụbọchị this guy wee chee na bai. Enwe nwatakịrị nwaanyị na ya na-adị na mma. M wee sị ya, nna ịchọ ka m prove oru gị ife a nna gwa gị iso eme argument? Ọ sị m yes. Nsị na ruo Nigeria kpọbatara gị n'ime ụlọ nyeda gị 200,000 sị ya bụ ego ọzọ ọfụma na ị chọrọ ịdị happy na ịdị be happy na igwe ọzọ. Nsị na ihe emenwe ya, ọ sị m yes na ọ ya emenwe. Nsị a nọdụ wee 200,000 nye nwa ga ya na ya na-adị na mma. Dị gị wee kpọrọ ya onye a nọ na be anyị na-akpọ m sị m na ife m kwuru bụ eziokwu, sị m na-enwe ife ndị ọcha na-eme, sị m na-enwere ife ndị ọcha na-eme. And onye a bụ onye ọ na-anabụ sedi nye na-eje na-afụ. Nsị a na nsogbu enwe n'ebe ndị ojii nọ bụ 1. Ụfọdụ ụmụ nwaanyị ndị ojii na-atụ egwu na afa wepụta obi gwa ego ọsọ ifeba fast na fabia eme haji ife ka kafa wee mara ife niile dị otu a. 1 2 ụfọdụ afọrọ gị n'anya, so iwepụta that dia strength bịa mee nete na ada ekwefa na ọjọọ mee na ife maka onye ọbụla nọruru onwe ya. But ife onye afụ true genuine chọrọ ime ya, ọ dị kịta akwụrụ fụrụ nwaanyị ụga. Unu echeta nwaanyị ụga? Ọ bụ na icheta nwaanyị ụga dị ka nye gọbere example uji nwaanyị ụga. Icheta nwaanyị ụga? Ọ bụ na ncheta nwaanyị ụga vidiyo apụtara mgbe a dee yes ka m wee nye gị kọwara gị ebe nchiri kọwara gị na apịl of ka ọ na-arị ibi enu.
ọ bụ na icheta nwaanyị ụga dee na icheta nwaanyị ụga ka m wee gwa gị ebe nche ịgwa gị. Ọ bụ na icheta nwaanyị ụga dee yes icheta nwaanyị ụga. Ọ bụ na icheta nwaanyị ụga sị m yes na icheta nwaanyị ụga ka m gwa gị ebe m chọrọ ịgwa gị. Ọ bụ na icheta nwaanyị ụga. Ọ bụ na icheta nwaanyị ụga sị yes ncheta nwaanyị ụga ka nye gị example. Ka iwe ghọta ife a na-akọrọ gị ọfụma tata. Icheta nwaanyị ụga. Ọ na bụrụ na ede kọmentị adị m afịa ka ọ gịnị. Achọrọ m mmadụ 5 esi m yes icheta nwaanyị ụga nke a vidiyo ya pụta mgba. Ka m wee gwa gị ebe m chọrọ ịgwa gị. Mmadụ 5 dee yes echeta nwaanyị ụga. Nwụrụ onye na-ede n'etiti nwee kọmentị nna afụ gị. Onye ọbụla na-apị lọv ka ọ na-adị ibi enu. Onye ọbụla gee ntị ka m kọwara gị. Daa nwaanyị ụga vidiyo ya pụta daa manụ na-eti mkpu agwa chifu Obinna ka o chifu obi ka ọ gịnị na-eti mkpu nwaanyị egbukwa naanị ya egbu. Unu ama na nwaanyị a ada ekwe ka di nụrụ ya mbụ kwasị ya iko. Di emetụ ya kwasị nọrọ in the mood. Unu ekweta na Chinasa unu ekweta na that the same Chinasa na the man na-anụ ya before ọ da ekwe ka the man kwasị ya iko. The man metụ ya aka na ọ chọrọ ime ya na ike ji wee gwụcha anya the man lapụ na ya aka nọ ife nwa na ọ bụ nni. Ị mana that woman na-eme di ya ife a. Onye unufu na-achọ ka o were ndụ akwamiko gbuo chifu Obinna. Ị ma na nwaanyị a ada ekwe ka di nuburu ya mbụ metụ ya aka. Ike adịrị ya the man rapụ na ya na akwafa mere ụnyaa ngwanụ ị ga-ekweta na nwaanyị a na-eme that man ure ife a merụ di ya ure ife. Ife na gwa gị bụ 100%. Ikwete na that woman a na-ekwu okwu na the man nụrụ ya ada emetụ nwa ya aka mgbe ọjọọ. Ọ na-agwa the man na ọyị rapụ na ife a na gịnị nwa ji wee eme gịnị nwa excuse akarịa. The same woman na nwun for ife o mere na that video. That chifu Obinna na-eti mkpu. The man nụrụ ya na-ebe akwa ọ na-starve the man for sex. Ikwetara ife a na-agwa gị. I'm acting like Ebuka. I am not married. I don't need to be married to ikuziri given na akuziri gị. God na-enwete from men and women in a day karịrị onye nọ na marriage. God na-enwete from men and women nọ na di na nwunye karịrị. And the moon of women experience in love before. So muna go out of my own experience. Experience in Bemia before. And where can see when walk that I won't say man no experience in love. A witness in them love. A madam moto siade. No na ma afugi and eben denominaco como. No na mo afuberry and temo. Afuberry man. Nso na na achọ nwaanyị na achọ bụ na na achọ nwaanyị n'eziokwu. Ọ bụrụ ife ya bụrụ okwu social media. Mmazi mmemme kwuru ka unu mara. Ọ bụrụ okwu social media. Ife a na-ekwu okwu ịfụnanya ọ dị very very important ka i wee dị happy. Check that Chinasa. Unu furu ife ọ na-eme daman na video ka di nụrụ ya na-ebe akwa for akwamiko the woman jụ. The woman jụ. Enwe ike di ya na-agọzi ebe nwunye mara ụdị ife ada like chi anọ. Mana na ife ọ na-eme chief because chief Obinna bụ a man o true from obia for that man n'anya. Ya mere o ji wee wee to obia na-egbe the man ọzọ. Onye abịa even chọka a lot of men marụta. Ife aga bụ na ụfọdụ enyi gị nwaanyị na-eme ngịngị nwunye ga na-eme nwanne ọfụrụ gị n'anya. Believe me that the woman afụrụ gị n'anya. Alafu n'onwe gị. Do not deceive yourself. One question ị ga-ajụ onwe gị nwa ka m were gwa kịta as a man wee nye this example. Ka iwe man ibe na-ekwu bụ eziokwu. Ka m were gwa wee nye example. Otu ihe nọ kịta. Ife dị ka mma gị. Onwe ife mma gị ga-ana gị kịta.
ịma na ị nwere ife ịma nye mmadụ ọ bụrụgodi na datin na inyegodi ya na oge egbukwa gị obere aka ma ọ na imeri ya na strength ihe eji wee mere ya adụrọ mana ịfụrụ mmadụ n'anya ka anyị wee kịta na ijere ugbo jechaa ugbo nata dị very tired even self iwe nte ofu aka adụrọ gị ịfụ mmadụ ebe o ji eje bute anya ike ka o gbuwa kedu ife a na-agba ya ka o gbuwa nkụ ị ga-anarị ya gbuwa ka ọ bikọsi na ike gwụrụ gị ihe dinere nwaanyị ma otu kwuru na ebe isi ugbo bata ike gwụcha gị na-ekiri ya ọmụmụ na-egbuwa datụ nkụ achọrọ m ka ịza m dis question achọrọ m ka ịza m ajụjụ a sị gị na-asị man fụrụ mma gị n'anya na ijechara ugbo bata ma ọ na ije rụcha mesin bata ịdị very tired as in onwe ife na-aza na ije ọsọ gara gara wee bata na ya na otu a wee fụ ya ọmụmụ tarụ gị ebe otu kwuo na ebe o ji eje weta anya ike na-achọ ka o gbuwa nkụ enwudi ike ga-agwụ gị ka ị na-ekiri ya ọmụmụ ka ọ na-egbuwa datụ nkụ achọrọ m ka ịza m dis question achọrọ m ka unu dee achọrọ m ka ịza m dis question enwudi ike ga-agwụ gị n'ụwa ị na-ekiri mma gị o je bute anya ike ka o gbuwa nkụ ị na-ekiri ya achọrọ m ka ịza m ajụjụ ọ bụrụ na ihe eme ya isi m na ihe eme ọ bụrụ na ime eme isi m na ịma mme achọrọ m ka ịza m na-ede n kọmentị ka mmanụ ọmụ na unu nọ na-ede n kọmentị ka mmanụ ọmụ na unu nọ gịnị ka ihe eme unu adị kọmentị ka unu na-ede kọmentị adị m afụrụ ọ bụrụ ọrụ ka unu na-abịa ọ bụ kọmentị ka unu na-ede kedu ụdị ndị dị ife agwa m unu na-apịrị ọfụ ka ọ na-adị ibi unu ka vidiyo ghara isi isi ọkwee unu na-ede n kọmentị ọkwee unu adị m aghọtakwa unu na-ede n kọmentị ka nna afọ onye ọbụla na-apịrị ọfụ ka ọ na-adị ibi unu aka ga-apụ na apụ na lọfụ na-apụ negodo anya sọ mmadụ 30 na-ekiri ikiri ọfụ ebe one ka anyị dị biko na onye ọbụla na-ebe a na-apụ ịfụnanya ka ọ na-adị ibi enu ka vidiyo ghara isi isi esi isi oke nwere ike ikwe ka o mee the same thing ka ọ dị na data nwunye ga na-asị gị I am tired, I'm not in the mood, nke dị otu a nke dị otu a all the same thing. Ife a na-agba gị bụ nwaanyị gwara m ya. Some of the things na-agwa unu ebe a bụ ọ nwere ụdị ụmụ nwaanyị ga-agba gị na fonu na-akọrọ gị nke a ji wee mee na nke eme ịjụ afọ ajụjụ fa na-agwakwa gị nke bụ eziokwu. A woman ọ bụrụ ụmụ nwaanyị gwego m dati na-erugo 5 sị gị na a woman na-eme ya ọnụ asị gị I'm not in the mood afọrọ gị n'anya. Ife a be nwaanyị gwara m ya ụmụ nwaanyị gwara m ya sị na ife afa na-eme ya ọnụ sị gị ike adịrọ ya lapụrụ ya ka ọ lara ụra bụ na ọ fọrọ gị n'anya na ọ bụ na ọ fọrọ gị n'anya na o ya fesi chekie na ọ bụ na ọ kwara ka ị mee destin na ị ma ala ụra na ị ga na-agbakasị arụ na-atịtị ya dị so na ọ chọrọ ka ị dị stress out. Mmadụ alafusi na ibi ya ọ bụ na ị dị John ya na-alapụ ya ọmụm ka o jee mee datin ka ị ka o si wee dezie gị na nwunye gị oke ka m werezie nwunye gị nye gị ezampụ ka lapụ ya ọmụm ka m werezie nwunye gị na-anụ anụ na ka anyị wee ya kịta na ibi na fodekin and na da fodekin ibi na unu enwero mmiri n'ụlọ na unu na-eji ekute mmiri n'ala and on a normal day nwunye gị na-agbada ana buru bọket kuru mmiri na-agbago na da fodekin on a normal day ewee ruo ofu ụbọchị wee jesịa mesin na-abata ma ọ gacha ọrụ na-abata wee fụ nwunye gị ebe o buda bọket na-agbago elu enwe ụdị ike ga-agwụ gị n'ụwa ka ị ghara ịnara nwunye gị mmiri afọ o bubugo n'elu. Achọrọ m ka ịza m onwe ụdị ike ga-agwụ gị n'ụwa na-ekiri nwunye gị o buru da bọket na-adịgo steepụ ị na-esi ya n'azụ bikọs na ike gwụ gị. Achọrọ m ka ịzazia m nke a na your wife ịfụrụ n'anya gbada na jekute mmiri gụasị ọrụ abata enwe ụdị ike ga-agwụ gị n'ụwa ị na-ekiri da your wife o buru bọket mmiri na-adịgo steepụ ị na-esi ya n'azụ with empty hand because na ịdị tired. Achọrọ m ka ịza m this question. Zam this question as a man. Enwe ụdị ike ga-agwụ gị n'ụwa ọ
bụrụ na arụ na aya go no na ike ọgụgụ ike gwụrụ gị ifu nwunye gị o buru bọket mmiri ma ọ gara ọnụ mmiri na-agbago na step na-esi ya n'azụ bikos na ịdị taya na emenyere nwe ya aka enwere ike ga-agwụ gị. The only way ị ga-eji wee rapụ nwunye gị o buru datin ma ọ bụrụ na ịfụrụ ya n'anya na ọjọọ sụ nna dị na nwunye enwere nwaanyị ịfụrụ n'anya n'ụwa ụdị taya dị sọkwa agịdị kama isi ịnarịa ya ịgbago obere kwuru dọbịa zuo ike ijichekwa ike na-aga mgbe ọ bụla iji gbagoro but you can never allow her ka o buru datin n'iru gị n'aka. Eziokwu ka ọ basị nke a bụ ụmụ nwoke ka m ji ụdị si na onye ji nwunye gị na-anya gị ezampụ. Nwaanyị ịfụrụ n'anya ijecha mesin ma ọ na ije ka ọrụ ugbo na-anata yad ịdị tayad ifu ya ka o bu sọntịn na-anyị arụ na-agbago fodeki ike ọ ga-agwụ gị na ime nyere ya aka otu a ka ọ dị ịkpatụ nwunye gị ka ọ sị ga not in the mood no I'm tired I want to sleep this that nwefe onye ji ga-eme. Ife a bụ research mme n'ebe ụmụ nwaanyị nọ fasị na enwere ife dị mmanụ nwaanyị ji ga-eme na enwere otu esi akụ ya na nwere ife o ji ga-eme. Sọsọ onye ya na-ekiri ọ na-eme something ịmara dị sị na na-enye ya stress bụ onye na-afọrọ n'anya. Onye na-afọrọ n'anya ka ihe na-ekiri something na na-enye stress ịmana ị ga-ehepụ nwa ya fọrọ ịgbachi ya nkịtị. Enwere anybody ịfụrụ n'anya ị ga-alapụ. So ife a ga-abụ na ịpụta ị na-adọgbusi onwe gị nwunye ga-asị gị na nọrọ ndị gburu enyi gwe nwanne onye nwe ife o ji ga-eme ma ọ na ịkpasuru ya iwe ịma na ịkpasukwa mmadụ ọ bụkwa ịkpasuo mmadụ iwe ijekwuru ọha ahụ ịkpasukwa ya iwe ọ ga-ewe iwe nke o ji obere mmadụ so ka ị marakwa na enwe ife dị iche and ịkpasuo iwe o wee wee ihe ọya ọ ga-anọkwa nwayọ ọ bụkwa nke o kwechiri final ọ dị kịta otu ihe nọ kịta as a responsible man enwere iwe sọkwa gị nwunye gị kpasuo gị ka ị ghara inye ego nri ma ọ kwọrọ ụmụaka ụgwọ akwụkwọ. Ụdị iwe sọkwa nwunye gị kpasuo gị n'ụwa ekweresịrị stọpụ gị ịkwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ ma ọ weta ego anyị eji wee ri nri kama ụna na-ewekwa iwu na-ewere onwuru but enweta nsị iwe stọpụkwara ara gị na imere ife dị otu a ịfụnanya adịrọ dị ịnọkọta kịta esi na ime akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ maka na nwunye gị kpasuo gị iwe ife ruru ụmụ gị na enwere ife iji ụmụ gị eme ịvaruo ụmụ gị enwere ụdị iwe nwunye gị ya akpasu gị yara ịkwụrụ ụgwọ akwụkwọ and enwere ụdị iwe nwunye gị ya akpasu gị yara inye ego ejigo nri. Enweta nsị a na-eme n'ụwa bikos na ịfụnanya adọrọ onye efirie na ọmụ ife ọ na-eme enweta nsị ọ maka ịfụnanya adọrọ ịfụnanya dị ịfụna dịsị mbụ common things. Anọgo m nso weke na nwaanyị fụrụ onwe fa n'anya jụgasịkwa ụmụ nwaanyị ajụjụ feme ya ọnụ kwuo nke bụ eziokwu. Ụmụ nwaanyị one ma one ma ego ọnụ gwa m sị m na ife a nwaanyị na-asị ya not in the mood nwere ife ojiri ma na-eme si na nwere ife ojiri ma na-eme na-asị and eziokwu gụwa na-asị man fụrụ family gị n'anya nwunye gị akpasuo gị iwe ihe eji maka ya sị na eme akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ ihe eji maka ya sị na eme akwụ ụgwọ ụlọ ihe eji maka ya sị na eme eweta ego nri ị ga-afụ na ị ga na-ewekwa iwe mana ị ga-ewetagodo ego nri. So otu a ka ife niile ọ na-adị mma anyị nwee mma otu o si wee dị. Dịtụ nwatakịrị bịara a na-ekwu na asị na ọ chọrọ ije gbuo onwe ike nke nwaanyị afọ na n'anya enwe ike ọ bụrụ onwe ife ozuzu n'udo na ọ ka dị too young ịghọta na ọ kwesịrị ije apologize atụ nke nwaanyị ka ya na ya dozie omebi ọgbagba isi kpakakpaka nọkọta ọkpụgo mgbagbagba. First thing first bụ ịfụnanya before any other thing na-abịa na marriage. Ịfụnanya bụ the best bụ the first because without ịfụnanya you cannot forgive anybody. Ọsọsọ onye ịfụnanya ka ya forgive and if forgive you mara enyezi nsogbu ọ bụrụ onye na-afọrọ n'anya isigodi ya na-egbe ya rugodi edeti na aka na-ewutekwa gị ka na-enye nsogbu mana ọ bụrụ onye ịfụnanya genuine esi ya na ifefu forgive so do not allow anybody to deceive you. Anwa na nwekwe ka mmadụ dị ndụ lafuo gị n'ụwa nke ịpụta wọrọ rọbish kọjuo gị isi ịda atụ efe a na-agba gị nwere ụmụ nwanne nwaanyị kpọọ fa na fon ebe anyị mara pụ na o nwere na-akpọ m na fon enyi dị mezakọ ema anya na cheta azụ maka program ife a na-agwa gị taa kpọọ nwanne gị nwaanyị na fon ka iji gaa ka ebe nne kpọọ nwanne gị nwaanyị na fon jụọ ya ife niile na nkwụ ọ sị gị na-asị ịgba na nna asị asị
ọ bụrụ nwanne nwaanyị na inwe cousins kpọọ ọfa na phone jụọ ọfa na phone jụọ ọfa sị na agbara njekwuru ife dị otu eziokwu ka ife ga-agwa gị achọ ka ọ ya dị mma ka nwaanyị jụrụ ọnụ ya wee gwa gị karịa na mụ abụ nwoke na-ekwu nwaanyị jụrụ ọnụ ya wee gwa gị mebi ihe ekwete ka anyị kwesị na ihe lafuo nwaanyị n'ụwa the worst thing ga-eme gị as a man or a woman ije nọrọ wite onye na-avalụ gị ọsọkwa gị na-eti mkpu ka onye arọ na-eje dị ka onwe ike ị ga-afụ ụfọdụ inwe ike ịbata ife ebe nwoke na-agbakasị arụ na-eme nka nwaanyị nwoke na-agụrụ onwe egwu na-eme ife ọzọ nwere ife ojide ma na-eme itigodigidi mkpu a daa nwụọ ha ya eso tinye mgbuo ka mkpu na ife mere n'obodo a enwe one guy nwunye ya na-enye ya stress ndị mmadụ agbagidego this man na nwunye ya na-enye ya stress this man ekwara anụ this man ejego ụlọ ọgwụ mgboro dọkịta si na stress na BP ya dị too much na ọ na-enwesị kedu ife na-aka ọsụ ya ndị mmadụ agba this man lapụ this woman na nwaanyị a ga-egbu gị this boy anụrụ o ruo ofu ụbọchị this boy ejecha ọrụ bata ebutere ya nri ọ na-eri nri dịkata nri daa ebe ọ na-eri nri nwa ya nke obere gbabata na room bịagwa mmịa na mpịa na-eri nri daa na mpịa ada ekwuzi okwu the woman nọ na phone sị the girl nọ ọ na-abịa the small girl gbachitekwa azụ na-emetụkwa ya aka daadị mpịa ada emegharị arụ ọ gbachitekwa azụ gwa the woman na the man ada emegharịsị arụ na ọ na-emetụ mpịa aka mpịa ada na ndị sef na mpịa ada eri the woman si ya na ọ na-abịa ejebe na paro na ọ na-aza call after 1 hour ka the woman ji bịazi ya na paro atụzi ya the man aka ọ na aka the man Steve si gobere wee kpọ ndị ambulance so ka ndị ambulance bịa metụ the boy aka ma na onye anọteghị aka na that condition fa akpọ ndị polisi abịa kpụrụkwuo ma nke nwaanyị akpọzie ndị onwe ndị a na-akpọ ndị soshal fa abịa kpọrọ ụmụaka eburuzie the man jebe ụlọ ọgwụ eruzie ụlọ ọgwụ ejebezia mọchụa kpọrọ the woman jebe polisi station chekgori the man batara ọrụ na-eri nri nwa ya nọ na-akọ nọkọta ọda wetu ife na-eme na Germany ọ na-emegharịzi aka the small girl gbara ọsọ bịa gwa mmịa na mpịa dakwa na pado na mpịa the woman si ya je na ọ na-abịa ka ọzakọ the girl pụọ nọkọtakwa gbachitekwa azụ the girl ji ọnụ ya na-ekwu ya 3 times ka ọ gwara mmịa mgbe mmịa ji wepụta by after 1 hour ọ bụ na demand is Steve to go obere so mgbe ndị final ambulance bịazi fama na ife eteghị aka dị tim jụbazi ya gịnị na-eme obere nwa wee kwuo na mpịa dọ na-agwa mmịa na mgbe mmịa ji wee bịa wee kwa ambulance ịfụnanya dụrụ because ọ bụrụ nwaanyị fụrụ nwoke a n'anya ozugbo nwa agbatara bịasịa na ọ na mpịa mere nke dị otu ọ ga-arapụ ife ọbụla ọ na-eme ka ọ bịa merogoro ife mee dị man mana nke ọ sị nwa jebegoro ka ọ zakọ o nwere ife ojide man na-eme and the people nọ nso na-ekwu na fa na-agwa this man na this woman enwere ife iji ga-eme this woman enwere ife o ji ga-eme the man ekwọrọ sọsọ onye nwe ike ibiudu family bụ ọ bụrụ na nke nwoke na-anya iyi nke nwaanyị afịa n'anya nwaanyị ga-ebuild family but a man can never build any family ọ bụrụ nwaanyị adịrị in support I want this man the man anwụọna finally ezuzugharịcha rapụ the woman ama ọ dị ka fine ga-enyere ya kwụọ tinye gasị afịa na kọmputa ụmụ ife because ọ na-ekwu ndị small girl a na-ekwu so ka ezi nke ndị polisi ga-eberi the small girl enwere na evidence enwe gosi na ọbụrụ otu the girl si wee kwuru ngwa na the girl ekwuru finally arapụ the woman the man anwụọna n'obodo a ka eniri ya and a na-agwa ya sinsi ọ nụrụ so good onwe gị mara ife ichu rapụ ofu onye ọlafuo gị enwụọ ụwa aka na-aga debe ya ka nlapụ